Biko, ọ bụrụ na unu nwere akwụ ojukwu be unu, unu gbuo akwụ ojukwu bụrụ na mbara be unu, unu ejezi na-ebu ya eje afịa ele. You are selling your glory, the glory in your compound. That is what you are selling outside. Unu weta akwụ ojukwu, gbọọ na ya iche, wepụta na ya iche, dozie na ya iche, sụọ na ya iche, gbapụrụ mmanụ ya iche. O nwee ụmụnne gị ma ọ bụ ụmụ gị ndụ na abroad nke nata, gbakọnyefe dị akwụ ojukwu round, fadobe ya, ji ya na-esi nri na-eri naanị naanị the member of the family. Fa notice something, fa notice ife dị ka ọgwụ, fa notice ife dị ka na mmadụ litere something a, akwụ ojukwu na-emerụ ya. Ojukwu ndalụ ọgwụ, ojukwu na-emerụ ọgwụ. Ojukwu nnukwute, ee, nnukwute powerful tree ka ọ bụ n'ala Igbo mbọsị gburugburu na ịgba ọrụ ya, were ya dọkọ mmanụ ndị ọzọ na-ele ya. Ị na-elekwanụ glory isi bụ kwesịrị ịnọbe nna gị, ị na-ele ya outside. You're selling it out and ọ dị too bad. Ekelekwa m ụnụ.